Akwụkwọ na-atọ ụtọ, ọ na-ara arụ na mmụta. Onye nwere nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Ọ bụrụ na nne gị na nna gị nwee ego, ọ bụrụ na nne gị na nna gị nwee ego, leenụ nwatakịrị ahụ otu nwatakịrị buru akpa n'isi na-agba ọsọ gbaba n'ụlọ akwụkwọ. Achịrịmachi ha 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 ewo, achịrịmachi ha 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 ewo. Akwụkwọ na-atọ ụtọ, ọ na-ara arụ na mmụta. Onye nwere nkasi obi, ọ ga-amụta akwụkwọ. Ọ bụrụ na nne gị na nna gị nwee ego, ọ bụrụ na nne gị na nna gị nwee ego. Tupu anyị amalite ịgụ akwụkwọ, anyị na-ebu ụzọ mepee anya anyị nke ọma. Metụ aka n'anya gị, tabie ya ugboro abụọ. 1, 2, ọ dị mma. Anyị ga-esi n'aka ekpe gụrụ gaa n'aka nri. Lee m anya n'aka. Mkpụrụ okwu na-esi etu a gaa etu a. Kedu ihe m ji n'aka m? Akwụkwọ ọgụgụ. Unu achọkwa na ịmata ihe dị n'ime ya? Ka anyị mepee ya. Akwụkwọ mepee. Ugbu a ụmụaka, bịanụ ka anyị gụpụta ihe edere n'ime akwụkwọ a. Akụkọ ihe mere ọkụkọ ji abọ ala. N'otu mgbe, n'obodo ụmụ anụmanụ, anụ ọbụla na-akpachapụ anya na mmekọ ya na anụ ọbụla, tụmadị ndị anaghị emetụ ibe ha mma. Eji anyaukwu wee mara ọdụm. Amakwa na enyi anaghị enyetụ anụ ọbụla ihe oriri nke ọ nwere. Mbe bụzi onye a na-agbara ọsọ n'ihi na ọ dị oke aghụghọ. O ruo otu ụbọchị, ụmụ anụmanụ niile wee zukọọ. Ha kwuru na ọ dị mkpa ịgba mbọ ịhụ na ha dị njikere maka ọdachi ma ọ bụ ụgani ọbụla, n'ihi na nke a ga-eme ka ha hụ ebe ha ga-enweta nzọpụta oge ha nọ na mkpa. Ha wee tụkọọ ego ha. Mgbe ha mesịrị nke a, ha chọwa onye kwesịrị ntụkwasị obi ha ga-enye ya bụ ego. Onye ọbụla maara na ọdụm abụghị onye a na-enye ego n'ihi na o nwere anyaukwu. Ọ makwa na mbe ga-eji aghụghọ kọrọ ego ahụ niile. Ihe a ka ha megidere wee cheta ọkụkọ. Echetakwara ozugbo na ọkụkọ bụ onye a ga-atụkwasị obi. E wee kpọọ ọkụkọ ma buru ego ahụ niile bunye ya. Ụmụaka, unu achọrọ ịmata ihe mere mgbe nke a gasịrị? Ka anyị gaa n'ihu. Ọkụkọ gawara jezie ego ahụ. Ọ kpachapụrụ anya ịhụ na o nweghị onye hụrụ ya mgbe ọ na-ezo ya. Mana obi adịghị mbe ọcha. Ọ gara n'ụlọ ọsa wee sị ya na ọ ma na ọ bụ onye aghụghọ. Ọsa kwetara. Ọ gwara ọsa na ego ahụ ebunyere ọkụkọ ezighị ezi, n'ihi na ọ nụrụ ebe ọdụm na-akwado otu ọ ga-esi gbuo ọkụkọ ma ọ chọpụta ebe o zoro ego ahụ. Ụmụaka, ihe mbe kwuru ọ bụ eziokwu? Ka anyị gụọ ma chọpụta ihe ọsa mere. Ọ gara n'ihu gwa ọsa ka o soro ọkụkọ laa n'ụlọ ya n'abalị ịmata ebe o zoro ego ahụ. Ebe ọ dị ntakịrị na o nweghị otu ọkụkọ ga-esi mata na ọ na-eso ya. Ọsa wee kweta n'ihe mbe kwuru, soro ọkụkọ wee lawa. Mgbe ọkụkọ ruru n'ụlọ ya, ọ bọla ala wee were ego ahụ tinye na ya, mechie ya n'amaghị na ọsa hụrụ ya. Ọsa wee were obi aṅụrị gaa kọọrọ mbe, gwakwa ya ebe ọkụkọ na-ezo ego. Mbe dịka onye aghụghọ ọ bụ, egbughị oge ịga zuru ego ahụ. O ruo mgbe nne ọdụm nwụrụ, ụmụ anụmanụ wee zukọọ ịtụgharị uche otu a ga-esi wee lie ya. Ha kwekọrịtakwara na a ga-esi n'ego ahụ ha tụkọrọ wee weta ego a ga-eji kwado ọdụm n'ihe gbasara ịkwanyere nne ya ugwu ikpeazụ. Ha wee gwa ọkụkọ ka ọ gaje weta ego ụfọdụ n'ego ahụ ha tụkọrọ. Mgbe ọkụkọ ruru ebe ego ahụ dị,
Ọ chọpụtara na ọ dịghịzi ya. O wee gbara ọsọ gakọrọ ụmụ anụmanụ. Ọdụm egbughị oge n'ịdọ ya aka na ntị ka ọ gaa chọta ego ahụ, n'ihi na ọ gaghị igbu oge dọgbuo ya ma ọ bụrụ na o weteghị ya. Ọsa chọrọ ikwu na ọ bụ mbe zuru ego ahụ, ma obi ekweghị ya n'ihi na o nwere ike ịrapụta onwe ya. Ọkụkọ n'aka nke ọzọ ji ụjọ gbalaa. Ọ bụ nke a mere na ọkụkọ bụ onye na-abọ ala oge niile iji mata ma ọ ga-ahụ ego ụmụ anụmanụ. Ụmụaka, ka anyị hụ ihe mmụta dị n'akụkọ a. Nke mbụ, ọ dị mkpa ịkpachapụrụ ihe mmadụ nyere gị anya. Nke abụọ, ebumnobi ụfọdụ ndị bịakwutere gị maka igbo mkpa abụghị nke ezigbo. Nke atọ, ịgba nkịtị ebe a na-achọ imegide onye aka ya dị ọcha adịghị mma. Taa bụ ncheta ịgụ akwụkwọ na mba ụwa. Taa, ụmụaka niile nọ n'ụwa dum na-agụ akwụkwọ. Anyị onwe anyị gụkwara akwụkwọ. Ọ bụrụ na ị hụrụ ịgụ akwụkwọ n'anya, ngwa kụọ aka. Ụmụaka, gịnị ka ịgụ akwụkwọ na-emere anyị? Ọ na-eme ka anyị na-echeta ihe. Ọ na-emekwa ka ụbụrụ anyị dị nkọ. Ndị ọgụ akwụkwọ, aṅụrị na ụbọchị ncheta akwụkwọ na mba ụwa niile.